Let topic him here. Topic him. Ilanya, most men na long wine. In a water, hello chan wine. Wine ha mitri at the spot. Girlfriend on a tonhoto. They don't want to leave that girl. Yes. Wine is over. They go on their knees begging. They Yes. end up even making that girl to be happy, making that woman to believe that onya hono ha n'anya. At the end, they marry the woman. When they marry the woman, why emotional hormone 1 year, 2 year, 3 years. Ega hụ pattern eji eso ha mgbe anọ girlfriend and boyfriend na wụzi pattern eji eso ha mgbe emechara lụọ. Ị na-aghọta? Yes. Motele anaghị anaga ya abụ the man. You got that? Now, the man got the side chicken outside, which is men. Now, Bobby that one side chicken outside. That hotele anaga. Now, came in hotele. Why alo nejabu kare nwoke loro wine. Then, o prefere aka ochie ikpu wo side chicken okoga kembo ụwa n'ụwa. Please contribute. Thank you very much. Nke mbụ wụ na anyị echenjiele otu Chineke. First and foremost, happy Father's Day. Thank That you is very number much. one. I am a husband giver. Why I brought up this topic? Because people are about to come into marriage and people are about to leave marriage. Yes. Yes. Now, and people are still yet to remarry, to have second wife and third wife. Yes. Now, and there are women that are still yet to go into marriage. Now, ndị Igbo, ana m eme ihe ọdịnala wee na-eme ya na ọwụkwa n'oke ndị ọjọọ. Awụkwa m onye ozi etere mmanụ. Ịghọtara? So aga m ekwu ihe nsogbu nọ na marriage mere alụcha ma a na-eme enyi a ga-ala atọ ka nnu na mmanụ. Ọ bụrụ na alụcha obere oge ọtụtụ oge enwe nsogbu dịka anyị nwawu ndị ozi ya enwere so many problem dị otu a ewetara n'ọfịs m a na-esetụlụ every day. Before I continue, echi m America na-anọnyere unu West Virginia nke nọ na mba America. Akwụkwado m onye Mbaise. So gbasara topic a ị na-ekwu ugbu a wụ anyị nwawu ndị Igbo na anyị nwawu ndị nọ na mba Afrịka elele otu ọlụlụ di na nwaanyị siri dị mgbe ochie eleli ya na-achọ iche nji ya ka ọ dị ka ke ndị mba ọdọ without imekwana ihe ndị mba ọzọ na-eme. Let me explain. Ka m mee explain ebe anyị ga-aghọta ya ọfụma. Ị bịa na mba Afrịka ige ntị ga-aghọta okwu. Nke mbụ wụ ụmụ nwanyị na-awụ ma a na-alụbe ha ịhụ ha ma otu ha si edresị ihe ndị ha na-eyuzu dịka ite mmanụ ịsa ncha ịgba pefim dresị ọfụma wee bịa na nke nwoke a na-ahụta ya nwoke a na-ahụta mma nwaanyị ahụ abịa ya enwe otu ọ ga-esi dosicha ihe ime nwaanyị bịa ya n'ụlọ ya asacha akwa mechaa ihe niile ọ gala eme. Then ọ wụrụzie ma ọ batara n'ụlọ ya hawụ nke mbụ ihe na-akpata nwoke nwere ike iji luzo appetite na nwaanyị luzo were Igbo ọgamena gị na-asụ Igbo ebe a were Igbo ihe mere na otele as a reference na-ekwu ya ikwu okwu otele ọwụ ihe ọjọọ ga ihe ga-eme nwoke otele nwunye mmadụ abụ nwoke dịbịa gabịa asụrụ m English. Ọ bụrụ na nwaanyị aha bịa batazie ya bịa werezie na ọ batala na enwezighị onye ọzọ na-ele ya enwezi onye na-achị ya nwaanyị ahụ nwere ike ịnọ ọ gacha ebe ọ ga-aga lọta ọ gaghị asa ahụ o mechaa ihe niile ọ na-eme n'ụlọ ọ gaghị asa ahụ mgbe ọ bụla ya na nwoke dina na nwoke a na-anụ isi na-adịghị mma na-ahụta nwaanyị aha na nwaanyị a adịghị ka ọ dị mma ya na ya na-eme ọ ga-elose interest.
n'ebe nwaanyị aha nọ. Ihe ọzọ nọ na ya wụrụ gị onye gị lee na-ebi gị ị maghị agwa ya. Ọ bụrụ na ị bịa bata ị ga-abịa hụta ụmụ agwa ndị ọzọ onye agha na-akpa. Ka m were nwaanyị m na-alụ ugbu a na-were ya mad. Ana m alụ onye ọcha. Onye ọcha mere m ka m onye ọcha kpọtara m mba obodo a. Ma m batara ọhụrụ everyday m na-ekwu ụka because awụ m nwoke, awụ m onye Mbaise na-eje otu na-eche ekwu ụka. Awụ m nwoke Mbaise nwere ka m kwuo n'okwu oyibo nwere mpako. Nwaanyị na-enwe ike ịnọdụ n'elu. So ma m bịara ya bịa filo ka m bịa mewe otu a ha na-eche eme. Nwaanyị mee nke a nwoke ihe nwaanyị ga-eme nwoke abịara eme ya. Masị ya mba o na ebe ụlọ anyị na ya na-eme otu ahụ na ọ bụ otu anyị si eme ka anyị ga-esi na-eme nga. Mena ya enwe okwu ma aha bịa megide ma bịa jiri nwayọọ ma bịa hapụzie nke mba bịa jiri nwayọọ kpokete ya bịa kọwawara ya na-agwụ ya okwu werezie nwayọọ. Ugbu a mena ya wụ nnu na mmanụ. Onye ọbụla m gwara ya ana m anọ na-ehi ụra ya nwa na-akpọte m taịm m ji aga ọrụ ruo ya nwa na enweghị nwoke na-anwụrụ nwaanyị ọdọ na-awụ gị ọlaisi na ọwụ enwere ihe na-akpata nwoke na-eji adara nwaanyị na-eji. Ọ bụrụ na nwaanyị aha nọ na-eji a na-emeri ihe nwaanyị nọ n'ụlọ na-emeri ya. Ya ahụ nke mbụ. Ma nwaanyị nọ n'ụlọ a na-emere gị ihe nwaanyị nọ na-eji na-emere gị ọ gara ara gị ahụ ịbata n'ụlọ ma ọ wụ na mgbe ọbụla ị batara n'ụlọ nwaanyị a na-eti gwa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 g
nwaanyị ahụ ekporuwe gị ala shiere gị nri nye gị nri because onye nọ n'ezi ga-emeba gị ọfụma karịa onye nọ n'ụlọ ma onye nọ n'ụlọ na-eti gagagagagagagaga igwu ya okwu ọ gaghị anụ obi gị gara awụ n'ezi okay nwaanyị ahụ ị lụrụ na ị na-alụ ụta gị desi otele ọzọ n'iro and ọjọọ gị na-agwụ ya emebeghị m ya n'obodo a dị ụtọ na obodo nwere ka ọ dị bete erukwa echi m ya ọhụụ n'ụlọ egara m ịbụrụ nwa taa okay reverend ọ jụkwa m ihe m na-agaghị eme nwaanyị ma na ibisefọ mena ya kwuru ọsọ ọ ga-amụrụ m nwa ma agwa ya sị ya na enweghị ihe ga-eme na m ahafee ịmụ na nwa nwoke bikọs enwe nwoke ihe m mụtara ụmụ nwaanyị si ya na agakwana m ịmụta nwoke ahụ na-eji ama ịlụkwa nne ya kpọbata nne ya betị na ọwụ bụ ugbu a ihe ahụ awụghị mkpa m na agwara m gị sị gị adị m aka ụka akazi ọfụma emekwa ihe omenala ọwụkwa na omenala ndị ka ọjọọ ama m ịghọtara ihe dasị awụ nwa afọ Mbaise nwa Ọnịcha ụlọ nna a na-afụ m afụ n'isi ụlọ nna a na-afụ m afụ n'isi ndị ebe ọbụla m gara eji m ebe ụlọ nna aga ihe ọbụla m na-eme ana m eme ihe ụlọ nna and ọ dị ka otu ala ama afọ ụmụ nwoke ndị a na-eje kwuo ha afọ na-eji ha agwa nwaanyị sị ha alụbe nwaanyị eji m agwa ha ghe ọnụ bifo gị ekwuo m agwa gị sị gị bifo m na-aga ala ekwu ihe ọbụla ama agwa gị sị alụọla m nwaanyị ibisefụ m chọkwara ịlụ nwaanyị echi ama ịgwa gị sị gị na alụọla m ama akọrọ gị everything about me otu a onye ka nọ nga na agwara m ya ihe niile about me ọ na-achọ m abịa ebe m bi na Senegal me na ụmụ m bi akọrọ m ya everything na enweghị ọ na-amaghị ezomenitin enweghị ọbụla m nwere lezochagharịa ma ọ tụọrịa asị ihe nwoke agwara m ndị mmadụ sị ya nwoke ejeghị echiti the only cheating ihe nwoke ihe akpọrọ cheating n'ebe nwoke nọ nwoke omeghe ya akpụ asị